Ụmụnne m na ụmụnna m ele ụtọ n'ọrụ ọ nọ nwekwerechi ọnwa nne ọnụ nwanyị mbanụ awụchasịala n'ụmụ eyi. Ụmụnne m ka m gaa straight to the point n'ihi na oge adịghị. Ana m otu nwanne anyị nwoke akpọ m na fon si m nwanyị mbanụ mza ya sị m biko na m nwere akụkọ na ogbotowara ya ụmụnne na ụlọ gbatara ya ọsọ enyemaka na ụnụ nyere ya aka na ụnụ ekwele ka ihe ọma Chineke tiri n'ọbaka ka ọ gharịpụ ya. Na as a matter of fact na ọwụ nwa ya na ya abụọ ji obi ha niile hụ onwe ha n'anya. Nwa ya hụrụ n'anya, nwa ha na-ahụkwana ya n'anya, mana ọ wụ ebe a ka a ga-decide ma ya na ya abụọ ọ ga-end up together ka ọ na ha agaghị end up together. N'ụlọ biko ya gara n'ihu sị m na ya enwere nwa ya hụrụ, nwa ọma ya hụrụ masịrị ya, na the girl na ọ bụ onye Anambra steeti, na ya wụ nwa topụrụ ihe eji nwaanyị eme, na ọ mara mma nga niile, na ụmụnne hụrụ ya n'anya, nwoke nwaanyị ụmụnne ya hụrụ ya nwoke nwaanyị n'anya. Anụghị eji ntị anụ okwu akwa ya, okwu ha ihe ọbụla ọ nara ha enyela ha, ma ejikwe na ha arịọwa ya si enwe ewetu obi na a ga-enye ya. Ya ka ya na nwa anọ nọ, this girl ebido support wa ya from business nke ọ na-eme, ọ na-support ya nwa, o make sure na ọ nọ there for him. Otu ụfọdụ ụmụ nwaanyị ji relationship mere ATM ebe a na-aga ewedoro ego eji azụ hair were mee ka ọzọ na ọ naghị ama ya ya enyekweni ya ọsị ya mba na ya were etigewa na business, make sure na ọ standụrụ ọfụma before na-achọ onye ọ na-akwụ n'azụ, na from business nke ya na-eme na o zugiri iji lezie onwe ya anya. Na mgbe ụfọdụ ya ga-anọga n'ọnwa month ya lọta nri nọ n'ụlọ mee nweta eshi ya ego ole jiri shie ya ma ya erie quality food. Na mgbe ụfọdụ o shie buru bịa, mgbe ụfọdụ ọzọ bịa n'ụlọ ya o shie dojori ya na friza, ya lọta weekend ọtụtụrụ efe niile sachichara ya, na nwatakịrị awọ ya mkpụrụ obi na enwe ihe ọzọ ya na-eche na awụhụ this lady. Ya na abụọ tọkọ aka ọnụ, o ruo echi ọ bịara na shedi ya ka ọ bịa nere ya. Ihe mere that day tụrụ ya ọchị. Kọstọma kemgbe abịa jụọ ya si ya enwere ihe otu na unu, ya si ya enweghị ya. Onye ka ọzọ agara bịa ya enwere ihe dị otu a, ya sị mba na ọ gwụla. O lee ya anya, legharịa anya n'ime shedi ya. N'elekwere ka ya bịa na ya wuru echi ndị kọstọma na-abịa eju ya ihe n'ọnwa na ele ụdịka ihe a ga-akpọkwa ihe ka ugbo no. Ọ nọrọ nga nụrụ n'ihu ya mee kọlụ kpoo nwanne ya nwoke ka etoro mmadụ abụọ mato ya, bidoro nyụọ ashịwara ya, bidoro were na fon, bidoro nyụọ ashịwa, bidoro mewere ya nwa ka aha jụwa eso na mgbe ọbụla voice ya dawara like this na ọ nwere ihe ọ nidiri, na biko na ọ ga straight to the point na ọwụ gịnị. Ọ gwawa ya na ihe nidiri ego, ọ gwa ya sị ihe dịka ego ole, na mgbe ọbụla ọ nidiri ego na o jide ego emena. Ọ gwawa ya sị biko na ọkwa biznes ya na enidiri ego, in fact ya anyụ ashọ ka aha jụọ eso ego ole ka ọ nidiri. Ya gwa sị enidiri 300,000. Ọ gwawa ya sị nakwa ego a ọ dị too much, na ego niile enye gị na ọ pụtakwa ugbu a this age ọ ka na-enidikwa ordinary 300,000. Ọ gwawa ya sị enidiri biko kwanụ ka aha agwa sị enwe ego eji na ọ ga-echere by month end. Ya sị oke ha manya fon. Ya mere ha fon kpoo hakwa nwanne ya kwa ọzọ kpọwa hakwa ya nyụọ ashịwa nata onye ka ihe na 50,000 ga-esi ihe eji 50,000 gbabụrụ elishaka ya n'ala na ya na-enye nọ 50,000 na onye karịala nsogbu ọgịnị dị. Ya kpoo onye ka ọzọ ka o shi ralite 450,000 naira. Nwanyị mbanụ ụmụnne enye ya ego a na ọ ya waka o nyere ego a. So hụrụ ahịa ahụ nọ na ya bịara na shedi ya, ndị kọstọmas ya bịara ịzụ ihe jụrụ eso nwere ya so nwere na ya ga-ebute ahịa ahụ na kwọntọm bujuchie ebe ahụ. Ya chịwa ya were the money tinye na shedi hụjie ya ebido ya na nwa na this girl nyere ya aka build ya stand well like a man. Na this girl ya ma stage ya nọ mgbe ya hụrụ ya makwa na ebe ya nọ mgbe ya proposal marriage, ọ ṅụọ dị very happy. Ya kpọrọ nwa anụntara ụlọ, mama mụrụ ya zụchiri ha niile n'ihi na mpa ha hapụrụ ha n'ike nwụọ, na mma ha zụrụ ha, mma ha mere anya ha wụ, mma ha eji ha egwu ha ejikwa n'ihe egwu. For the first time
mama ya export something si ya chọọ ihe brie ni shekwa ya na ya chọọ ihe mama ya openly gwa ya sị na ya chọghị this girl ọkpọrọbịa na di ya nwa nwere ike ịdị mma ya amahụ gbasara ịdị mma this girl mana ya na-ekwu from experience na ndị Anambra abụọ alụrụ n'ụlọ ha na ọwụghị ihe ntakịrị ya mana ọ gala ebe ahụ ọ chọrọ ịga na ya onye ọzọ mere were gbugide kekete n'ihi were ya dị kekete gbugide dị nta ya people na that state na ọ chọghị ya mba ọ gwa ya si ya agwacha na-enye ya chọrọ egwu ya na ya ba nọ na mgbaghachi na onye biko ya nwekwara high BP na ya bịakwala achụli ya ume na obi elu na ihe ya gwaga igbo na otu o shetere na ọhụkwa nwanne ya nwoke ka etoro elu na ọ lụrụ onye Anambra na from the day nwanne nwoke lụbatara that lady na nwanne nwoke amazikwa ihe a na-akọ gbasara ebe ụmụnne even ya nwa na ọ the last time ya erikwara ihe nwanne nwoke eji anya na ọ the lady nwunye na-ekwe ka na-eme na agbamasị nwanne nwoke ga-eri eshi mgbe nwanne nwoke agbajima ga-eri eshi na the same ụlọ ugbo na ụmụnna ya kwa the same ụlọ nna ya nwa nwanne nna ya gakwa lụọ onye Anambra ọkwa ihe harịa ga ebe ahụ na ọwụ ya maka ọ ga-akpọta ndị a niile alụga na ha bidoro wite ahụrụ m gị n'anya ahụrụ m gị n'anya na ọwụ ebe a no ya jụrụ ajụ ekwu elu kwuo ala anytime ya reziri aha this girl mama ya da ọrịa mma ya anabata this girl and o kwuru n'ihu this lady na nne na agwa ya nwere ike ịrụ mma na ya dị sorry ndị obodo ha emeela ya ujo nke ya na-agaghị ekwe ka ọ bata na ya dị very very sorry ihe wute the lady asị mama na mara nọte ndị Anambra na-eche asụ their beautiful tongue ọ sị ya mama adụrọkwana m etu anwa mama abụrọkwana mmadụ niile bụ ajọ mmadụ ma ya sị mba nwa m asị m ịwa ajọ mmadụ kama ụmụnne ga-emene m buru n'obi ụmụnne ga-emene m nna Anambra ụjọ obi ama m n'afọ bu ọwa Anambra ka nwa ya gawara na nwa ya na ọwụhụ fọt ya na ya ghọtaghị ekwele ka m ya achọghị ka experience tiche ya ebe o tichiri ndị ọzọ this girl asị mama nọgo m ife ikwu koro akpa ya pụwa ya chọwa ya ọtọ nọ gwawa ya si ada ihe ga-adị nke na-agaghị adị na ole anya na mama ya chọ na ya wụghị onye nsogbu na ebe eshi na family nne na nna na-erezi ha iwere by force na ha anaghị aga ebe a na-anama na ana na-adabata ha no na o kwesịrị ime onye ahụ by now na ya dị sorry na ya kpoo hapụla ya na fon na ya biko nyere ya aka ka ya nwee ike chefuo ya nwee ike move on ya rịọ this girl kpoo ya na fon si ya biko na ngwa na ọ dịra ya ime na ọ dị ha n'ime ụgbọelu na mma ya ga-asị ya ngwa ya mma ya ga-enwe any adoption this lady asị ya no n'ụlọ ya ebe ya shi na ọkwa ya na ọ hụrụ otuka ụmụnne ya nwere na ochie ome imagine how disappointed ha ga-adị ịhụ na ya dị ime before abịa lụọ ọ ya na nwaanyị ya ga-eji mere nne di ya olu nne di ya na ya bịa gbawa wọọ bịa nụrụ na katakata no ọ dịzị ka eji afọ ime jide nwa ya ebe ya gwakwara si ya bịakwara no ya gaghị ya ụmụ ụdịrị mmata ahụ this girl move on block ya ma na ebe ọ nọ na origo uju otu ya onwe erigo uju mana o nyereghị ya aka fight for this love o move on ngwa ike agwụ ya mama ya chụ ya bịwa nye m taa nye taa dị okwe ya kashike mma ya chịgo n'ebe egwe na enwere ka ya etutere onye ụlọ ha na ọhụ nwatakịrị na mma na nwa na-azụ ya azụ na o shikwu n'ezinụlọ dị mma dịbeghị ube ya eleghị ihe ka ehere n'ike agwa ya ewe juru iwe ya go na akọ mme ihe na ọ nwere high BP ya ọgwụ ya ma iwo ya medically na ọ na ya n'ishi ya gị na-egbu onye ya ga-akwa ya kwụrụ mama ya sị na ngwa na-enwe ihe this girl kwuru ọsị nke ga-adị ke na-agaghị adị ka elele ihe na mawa akara aka ya mana mba ya ga-achọwa nwe ọdịọda this girl ya n'ụrụ onwe uwe juru iwe 4-5 months mma ya na-enye nsogbu bịakwanụ ya elonu ka ya hụ n'onye ọwụ mma ya tụtere nwanyị mba nza na nwatakịrị na ọ mara mma o na nwa ụlọ ha ahụ na ọ mara mma na nwa wete mmemme ele ọgwụbe n'anya hụ esebe nwa na-ekwe na hụ jikọ ya aka ya na ya bụ jikọ akọ fight ya for this love ọgbawa nke ya na-aga chukwutelezi ya gbaa mikwụwa na-elele ihe ya ga-eme ọ mma ya kọsụ ya gịle ifat ike agwụ ya
mme ya were nwa anọ ntara after introduction ọnwa ya n'isi ya na ya nwatakịrị bido na-akpọ ya ọkpụkpọ check up on him ya na ya boy lecha anya bido return nwa the question dị ihe niile ya na nwa anọ ntara ebido emewe ya nwatakịrị eme invite ọbịa very nye good impression clean ụlọ shie arụbi aka shie nnọọ tabie mkpụrụ aka shie clean ebe niile gosi ya that na truly na azụrụ ya azụ ya sị ngwa ele na ihe ya ga-eme mana ya gaghị echefu this other lady bildri ya kpekwara ya ọ naghị piki ọ blọk kwuo ya ewere anọda nọmba kpoghalị ọnụ hala n'olu ya ọ blọk ya enwere ihe ya ga-eme ike agwụ ya ka ya na ken ntarama ya tụtere bido echichewa ya propose marriage ozugbo because time anụzi on his side ka ahụ ekwere ya gwa ya dat na ya chọkwara ịga ala bekee ọ gwa ya yes na mama ya gwara ya agwa na mama ya agwatụla ya dat na ya na-akwado ịga ala bekee na no problem ya gwa ya sị oke na ele otu a ga-eme ọ gwa ya sị na o dipendụrụ na ya nwa na onwere na ọ ya agụ na ya marriage ya na abụọ ọ ya nwa nọrọ ga nọrọ na Nigeria ọ nọrọzie na ala bekee tili ha kacha like tili ha mụcha ụmụ ya gwa ya sị no ma ya enweghị ike ịlụ nwunye hapụ gị na Nigeria ha yes ya hapụ ya here hapụ ya 1 year ya ga ebe ahụ by God's grace ya chọọ way fix ya up osi oke nwamba nọ ya kpọrọ ụmụnna ga-emere this girl ihe niile edere na list enwe nke fọrọm mechaa everything mee ihe niile metụrụcha ihe niile ala gba ọfọ wedding ya si wedding ga-adị mgbe ya lọtara ọzọ ọ nwunye join ya ala bekee ha emezie wedding ebe ahụ na ọwa agreement ya na nwunye ya emere ụmụnna ya eme gba ihe ihu enweghị kwụ ụgwọ isi kwụ gba ya ihu ọ ya ka ya na nwa anọ bidoro ha wụlanụ di na nwunye ya nwakwana bikwana Lagos ya elorute ụlọ ahụ ya lorowo ka ya bịa kpụrụ nwunye buko flight ticket ka ya na ya bụ laghachi Lagos ebe ya nọ n'ihi na nwunye si enyeta ya time in fact ụlọ ahụ nọ n'elu na ọ nwunye egwere mgbe ọ ga-elu ka e were ohere ahụ gwuchie ihe nọ na shade n'ihi na ọ na-akwa akwa gwuchie ihe na shade ya bijọ ndị nwa akwa ha hazie onwe before na-atụwa di ya mgbe ahụ sịkwana ya elu na ya adịla ready ọkwara mgbe eji wụchachi ya elu ya na nwunye nọ nwemba enweghị any problem nothing na nwe gị ya na ya bụ egwuregwu di na nwunye obiọma kpacha ya sị nwakele na ọwụ ọ dị nnọọ mma na ọrụkwa ka ke ha nọ n'pụrụ apụ o Chineke na ọ na-ewetakwara ụmụ nwaanyị rụ mma na eme mana elube edebere na mana enweghị eke ga-adị ya ka ahụ ga Anambra ahụ nwa Anambra ahụ na ọwụ mkpụrụ obi ya mana onye ekele nọ na ọ plan B na ọ dị manageable na ọ dị oke ya na-eme na ya nọzi nwatakịrị nwaanyị receive call abịa na phone ya ike ya sị mommy ya wụ mama ya kpọga mme ya sị nne m ọmadụ ada agaghị ukwu ewu tubiriwe nwa ya ya elekiri ya chia fenishi pụwa n'ihi na enwere enyi ya nwoke chigi ha chọrọ ya sọmgbe ya pụwa mgbe ya pụrụ onye ya na enyi ya nwoke kwesịrị ịga ahụ akpọọ ha na phone si na agaghị anọzie ka ije ahụ wụrụzie na mgbede ya na enyi ya nwoke guzoro tozie kpazie nkata kpatozie mere ha ji nọ like 5 or 6 minutes or 10 minutes thereabout before ya loghachiwasị back to the house enyi ya nwoke alawakwana nga ha nọzi na enwere ihe ya mege na phone ya decide ya iji phone ọzọ kọpịpụta phone ihe na phone ya na-enye ụlọ ama function somehow na enwere nọmba ya chọrọ iwere phone kọpịpụta ya sị nwunye na onyetụ ya phone ya ka e were kọpịpụta nọmba nọ na phone ya chọrọ ịkpọ na nwunye were phone ya ha ya n'aka onye na-enwe ihe ọpa n'ihi na ụmụ nwaanyị believe na ọ naanị na WhatsApp ha dị hala neat SMS ha dị hala neat na enwezi ihe ị ga-enwetazi on them na ha dị too neat ha dị too comfortable and truly nwunye ya wụghị onye bịa mgharị nwoke na enweghị ihe dị otu a nọ ya hụ ọ ihe yiri ihe dị otu a no nwunye were phone ntara ha ya n'aka n'ihi na enweghị nke ọkpọ enweghị ndị kokorochi akọbọdị pụwazie eji from ịpụ eji ya na nne di ya wụkwana mama ya nwotere ya ha nọrọzi ebe na-eji ya ma ihe mege ha ọchị ha nọrọ ebe na-achị kwerekwerekwe ha kwekwe ha achị ya na anụ ma hapụkwanụ mma ka ịdịkwanụ fon ha na-achị ọ ya ka ya eji fon nụ nta
gazie na kelewo keypad ebe a ga-type numbers. I shift the next one wụ call log. Call batara na ke prap. Ihe ahụ na ọwụ last call o kpọrọ ya wụ o dere ya my sweet mommy. My sweet mom nọ ntara o dere otu obi si ya gadere na details. Enwe ihe buru ya ga ebe ahụ ya mahụ. Enwe ihe buru ya ga na details ya mahụ. Ya kụọ aka na nọmba anọ ntara bupụtaziri call history of that particular number ahụ sọ mami ya. Ya hụ na call the last call lasted 6 minutes 25 seconds. Then call ahụ dịkwu recorded. Ya manụ ma o mere mistake mgbe o bu phone ya na ntị ya ọ kọtụrụ record aka ka ọ wụọ otu o shiri set ya phone ya. Ya nụrụ nga na ga-enwezie ihe this girl na mama ya oge. Ya sị what is this? No, ka ya hapụ igewe Igbo ọ gara bịa. Ya share the record send ya onwe na phone ya. Ya were ya ozugbo transfer ya na phone ya. Werekwe nọmba ya chọrọ iwere kọpịrị ime ihe ya chọrọ ime pụtawazi eji were phone ya nye ya. Werezie phone ya nụtara kpọwazi onye a ya chọrọ ịkpọ kpọrọzi onye ahụ pụwa ọ kpọwa ya si ya sweetheart na ya bịanụ na nri ya dịkwala ready. Ya gwa ya si na ya na-abịa ugbu a ka ya dego ụmụaka ha gotere ya something ya chọrọ iji coke jụrụ oyi eri nri ahụ na ya na-abịa. Ọ si oke na ya sitakwa 2 bottles ya si oke ya pụwa. Ihe ya bụ akwa nke ga-ege that record call record ahụ ya transfer na phone n'ihi na mbido phone ahụ n'ihi na mbido call ahụ ọ chọrọ tọọ ya na ntị. Ya ruo na ebe mgbacha village ha ebe ha were n'oche nọrọ n'ọdụ n'akụkụ hall ha shere oche na-anọ n'ime hall shepụta ya duru n'oche nọrọ ọdụ gbaga this record bido ga-enwe nwaanyị mba nọ. Ya na-anụ ka this woman na-agwa nwa ya nwaanyị mgbe nwa ya nwaanyị sị mọmi kwuo ọ pụọla ọjọọ ugbu a ka ọjọọ zuzupụ ya amaghị ebe o tiri isi. Mama ya jụwa esi nne dị ekwene ya sị onye ka ahụ nọ n'ezinụ apa n'onwe ya feel kwenne ya lụbatarala nwa ya sent na ya ga-agbapụcha ha anya na enwebeghị ha ghọtara na ya dịghị ready to take chances na nwa ya nwoke a mere ishikpa igbe. Mama ya chịa chigide gwawa ya sị agaghị ejinụ di ya that guy ataghara Festus. Ya amaghị onye bụ Festus. The girl agwawa mama ya si ya hapụgodo na Festus ka filiri na ya ga-eme arrive. Festus aghọta that na ọwụghị ga ala bekee na ala bekee ahụ enweghị onye dewere ya na mma ya kpagide. Mma ya jụwa ha si na ya ma na ya na di ya get along na ya ma na ya na-egbe iwe ọkụ na ya ejikwewa ya enwe ha bụrụ bịa ya mba mọntụ na ya etute ihe otu gị. Nwunye agwawa mama ya sị ma ọ na ihe dị gị na ọ dị too much na ihe ọ fọrọ ka nne di ya gwa ya bịa ebuli echi na ya ga-asa ahụ nwaanyị a oricha nri kọmọn ibupụ efuru jiri iri na ya ga-enye nwaanyị ihe niile ya ga-ekotere mmiri na ọ na-eji eji oji ka ụmụaka ihe niile ya ga-eme ọ na-eji oji ofu ya na-agacha nke ojieri ọzọ na mọmi nwere ike ibelieve that na ya na-ehicha ugbo mme ya sị na ya ga-ekulukwe dan ya sabekwala ahụ na ihe dị ka ebe 12 ya awa ahụ ka o nwee ike shie nke ihe dishon ọ gbacha na kpurukpuru na kichin na nwaanyị a jiduru ya mere mere na ya ga-agbahụ ya anya na ya chọpụta na ihe eji chụọ the other one because ha hụtara ka ahụ na ọgba anya n'obi ya na ọ gara ga-ebute nkwụ ọkwa n'oshi ụgba ya na mma ya chi ya kwịrịkwịrịkwịrị mma ya si ya biko na ebiko na ihe na ọwa opportunity ha na ọwụ na ha eru ala bekee ọgbawado chọrọ onye ọzọ shatọ ebe uru ebe ahụ ọkwa kasha dị marriage na ọwụghị ụdị onye rota ga-abịa ịlụ ada ya nwaanyị na o weregodi ya gawa ala bekee ahụ. Nwunye asị mme na ọmụgwọ ọrụ na ọwụ trọst hụ nwa mụrụ na ekulo dan. Mama ya gwawa ya si ya biko na ọ mara na ọ ga-adụwa di na ya nwakwala nwa dị ime before na nwa na-aga play na agawa ala bekee na ọ tọghala ya ime na ọ kpojikwele ya ụkwụ abụọ na o nwekwala ihe na-eme ka ọrụ ime so that ọrụ ebe ahụ kpue ya si arụbeghị ime onwe ihe ga-emuvu ya lọta ọ send ya nwa bịawa ala bekee mana ọsọ ala ọmụ na nwa ya bịa cheki ụtọ ga-eshi tigere na nwa ya akwụkwọ ihe niile ọfizi ya nọwazie ka ya bịa lọta ọzọ bịa tụwa ya ime na dream ha abụọ na ọnwụ nkwala
nwunye ya sị ya nwaka akụkọ enweghị ya hụfụrụ ọnwa ya dere onye dị ụta ime na otu isi ya tipawara ka bezin ọbịa bịa tọọ ya ime ka ya mụọ nwa isi ukwu mmanya chiwachiwachiwachiwachiwachiwachiwachiwachiwurucha onwe na ha ewere ya mmiri karikachọ na to summarize that call oge nwaanyị gwaga nwa ya bịara bịa lụrụ na ọ tụkwala ime na ọ rụkwara ya ime ka agwa na ya ewere ya gafee ala bekee na erute ala bekee na o divorce ya na ọwụ hụdịrị mmadụ dịka ga-abịa ịlụ ada nwaanyị ya na mmanya kpaga ihe nke nwaanyị mbanụ na mhụ plan ndị a nwere ya sị good ya nụrụ nnọọ ebe ahụ bụ ikpere chili aka elu kelewe Chineke kelewe Olisa bi n'igwe kelewe Chineke jawa Chineke mma kelewe Jehova kelewe Chineke na-ekele Chineke so wotọrọ ya dị ya nụrụ nga na kọchasịa traza elo obupụtara ya na ya bụ rijucha afọ nwa ọkụkụ ya gwa nwunye ya na ọ ka ga-anọ ka ya manye na plen laghachi na emere one or two ya chọrọ ime ya chọghị ya ọbịa ya hapụ ya n'ụlọ mekwe travel na enwere ahịa mmadụ kpere na ọ batala ka ya ga-ebute ahịa ahụ kelee ya bubata ya buba ya na shop nwezi ike lọtazi so that ọbịa ya na ya bụ enwe time nwunye ya so na ya chọkwara ịbịa Lagos na ya chọkwara ya na ya ga-anọwa n'elu na ndị ya emechie na ngwongwo ya na-eji akwa akwa dịsa na ya gwa ese don't worry na ya chọghị ịbịa wotowe ya loan na ekwulure down ya nọrọ nga ha na book of flight ya mmaga na plane the next day lachi back to Lagos ka ya larụrụ nwaanyị mba nọ the next day and that day ya mara plane lachi ya kpọọ kele nene ka Anambra ji mkpụrụobi ji ki mkpụrụobi si ya na ele ebe ọ nọ na ya chọrọ ịhụ ya one last time na enwere ihe ya chọrọ iji na ọhụcha datin ya nwa ga-ejizi ọnụ ya kwuo ma ha ga continue ma ha ga continue ọgwụgwọ na ya nọrọ na ọ gara aga kwụ ụgwọ isi nwaanyị lụọ nwaanyị na elebere ihe ụdị problem ya onye ga-nsogbu ya gwa ya sọ hapụga nwaanyị alụrụ na o so na ihe ya chọrọ iji na onye godi opportunity na ọ mara na ọ hụrụ ya n'anya o nwere mgbe o wepụtara mkpụrụobi ahụ ya n'anya na ọ chọrọ ka eji ihe ya chọrọ iji just one thing ya chọrọ iji ya otu esi sound mechagbuo bechagbuo akwa ọgwụgwọ esele na ebe ọ chọrọ ka ha na ya ga-abịakwa n'ụlọ ọ sị ya no na ya bịala n'ụlọ no problem ha ebuku ebe ha ga-aga ịhụ this girl abịa ya gbagara ya this voice note nụtara nwaanyị ya kwụrụ ụgwọ isi ya gbagara ya na so oge ya cross ụkwụ niile ọ na-egezi ka ezi onye na-ekwukwana ihe nke ọgwụgwọ sọ nwata nwaanyị mma ya kwara ya ga-akwụ ụgwọ isi na ọwụ nwunye nlekwe plan onye ya na-ekwughị na ọwụ mama ya ihe na ọwụ oge ya nwaanyị na nwunye nne na nwa kpaga nkata ote ọ ga-eshi kpoge ya ga-eshi gawala bekee shi ebe emechakwa bịa kpofete rutezi ebe na o divorce ya chọrọ onye ọzọ na mmadụ dịka ya gaghị alụ ada ya nwaanyị ka wa na ọ ga na ebe that woman kwuru na ya nwakwala nwa tụra ya ime na-eji ihe ụgwọ ya bịala lụrụ nwa ha ọ na-agwazi nwa ya na ọ nwakwala nwa dịra ya ime na ya dị ime ugbu na plan ha iji ya gafee ala bekee na ọ ghasala na ihe na mgbe ono okike na mama mụrụ ya egebeghị na ọ na mma ya gee ya mma ya gaghasị ya no mgbe ya ga-abịa si ka ya kpere ụmụnna ga nara ihe ha kwụrụ na isi na ọwụ ya nwa ka ha ga-eji arịgoro ga ala bekee ma ọwụkwa na ihe ya nwa onye ga-alụcha nwaanyị nwunye ya agaghị adịrị ya ime banye oge ya nwaanyị oge nwaanyị jụọ na gwa nwa ya na ọ dụkwara ya ime ya ga-drag ha ya ga-eme ha ya ga-akpụrụ ha polisi na ọ ga-echagodi ya ka ekpakwa isi anụ mara ihe ya na-eme that lady na mama ya also this lady egewe ihe na gegegegegege anya mmiri abụọ akpọbipụsha ya n'anya silegodo onye ahụrụ n'anya somebody ya nwere ike ịghọrọ mgbọ somebody ahụ ya there's effort ya enwe ihe wee mecha mmadụ imeti mmadụ mgbe na-enwe onye ọwụ mechacha ya ka somebody onye ndezi onye na-erughị ụkwụ nke ya plan gị ime ihe ọjọọ ogene kpatara ya mgbe nne na-adị too involved in the areas na okwesịcha ha wele nsogbu anọ na ya nọ na ihe ya ege na-ele na ihe ọ si eme n'ugbu na ihe na ọ nwunye na ya ga na ha dozie ya wee sị na onye dozie na o lee anya n'ihu ugbu edat na ihe na ugbu na-ewụrụ nwanne nwoke na ọ ga-ekwe ka nwanne nwoke gaa n'ihu lụọ this lady na this lady abịaghị elu di na ihe ọ bịara kwa ya kpe ya ala bekee na ọ nọrọ n'olu mma ya na orute ala bekee na ya gbawado that mama ya use grace slangs na orute ala bekee na ọ gbawado ihe ọ gbawado minere na ya leta ya ebe ahụ divorce ya hapụ ya gashike
gwa ha kwa nwe na nwakwara nwa arụra ya ime ekwekwele ka ya tụọ ya ime mee na plan gawa ala bekee ọmahụ ka esi plan ma ọmahụ onye na-enọ on it ọmahụ just no she from nowhere vuru because of gịnị mama ya nwere high BP ya chọọ ka ọ nwụchuo ya chọọ ka ọ dị broken ọ bịa ha ka onye na-ehi ya aka ọ gachi ike gbamekwuwakwa gbanwe ihe ụgbọ afọ 40 ya etu aka ebe ya ahụghị ya mma ya na ebe ya elenihi ya na oso kọsọ ya ejiri ga lụọ this lady ya lụrụ na ụgwọ so te ya step out ọhụ Chineke ejie ihe a niile na ịgbanwe ihe ya gwara na kewu nke ya bụ nke ya ke na-awụghị nke ihe Chukwu dere ihe Chukwu dere ke na Chukwu na-edeghị odeghị ya na ọkwa ihe ya gwara mgbe ya na-emufu ya na-ala ka ịdọ ihe na ihe awụ ihe mmadụ anaghị adọ ya dọ ihe nke ị na-adọ ya dọ you don't fight for love love ga-arịgbarịcha ekwuruteredugbo etere oso ọ ga na-apọịntị kwa ebe ahụ ọnụ mana ọ lụọla ya na ya ka dị married na-ele ihe ọ sị ka ya mee ugboene ya gwe na ihe kwere piji ihe na ugboene wo na ya mana ọ mara mma ka ọ hapụ ịconsider somebody somewhere ọ bịa nye nwe mmadụ listening ear mgbe ya chọrọ igwe dat na ya na ya abụọ ka nọ together ọ jụọ esi what of nke ha mere na-eme ọkwa na ọrịọla ime ya jụọ esi nke onye mere na-eme na onye mma ya gwara sị na ya nwakwara nwa kwe ka ya rọrọ ya ime no this girl agwawa sị na ọ ga-echere na after 1 month okpọ result amara ihe result nyere mara ihe Chukwu dere n'otu o siri dee lee ma ọ gasị ya na ọ dịla ime ọ na ya adịghị ime yes na ọkwa hụ na ihe ekwe na-akpụghe na ya kwesịrị ịla kpụrụ ebiwa Lagos na ya gaghị akpụtazi ebe a na marriage na ọbụla ka ya nọ extra 1 month dị sure na enwe ihe dịka news na ọ dịla ime enye post wee the girl asị na ya achịkwa na ya ga-abịa achịkwa back na ya gaghị abịa chizi back ya ebe hit na-agba ya nga ha nọ okwesịrị ịkwa nke ya na-agbakwa hit ka ihe a mee nke wụ iduka hit ka ke ogene gwa ihe ka gwa dị worried na hit ya gba ya gwa na ya nwa mege hit ya na-atrai iru ya na ya eme n'ike Chineke bịakwa omojie nye ọ nakwa agba ma ọ gịnị chụgị ya bewe ọbịa jide si ebezi na ihe ọbụla wụ nzube Chukwu na ọhịa ga-eme na ya bewole na ya na-ala ka akwa ahụ bekee ya gwara esi ihe ya bịara ka ọ suspend ya ile onye ọzọ anya ka mmadụ hapụ esi nnekedo ọsị ọ dị mma na ọ mana ọ naghị enwecha nọ naanị ya ka o nwere time ya ma ọ shi akwụla time ya na ya werekwele time ya nye nwoke ọzọ ebiko the lady achịwa si ya na ihe mere na ya amaghị what to do na ya dị broken that night na a lot of things mere ya take a lot of decisions that night kpekwe na ekperesi Chineke nna ya chọzighị this type of thing so na ya chọzi na ya jọs ka godo ka ya kulugodo ishie na ugbu a na-enwe mba nọ na 1 month agaala ya kpọ this lady osi afọ imekwa no na ihe na ya abụọ mere na ya mere na safe time ya na enwe ihe dịka ime no na enwe ihe dịka ime na besides na ya chọbekwa na ihe dị ime ugbu a na o bido ya chanwa ya so oke na ọ magbugere onwe na ọ bụ ebe a na-aka okwu nọ nwanyị mba nọ na ya ka nọ Lagos na ya ga-ala ụlọ any moment ya laa ya werezie this record playere mama ya ka mma ya hụ sent ọ kpọtara ka 1 na ụlọ gwa ya biko na otu ụzọ ihe abụọ ọ chọrọ ka unu mere na ya gwara this Anambra girl ya hụrụ n'anya na ọkwa mana ya na ya abụọ kwa efolo gị nwanyị mba nọ na ya ga-ewere dara akụkụ gbutowere ya ụmụnne ka ya na ya abụọ gaa gụọ kọment ọ bụrụ na ndị mmadụ lechaa ihe n'ugboene mgbe si ya gaa n'ihu ụlọ that girl ya ga-alụ na ha elechakwa na-esi ya na mara ụzọ anọ ebe ahụ na ihe ọbụla ha gwara ya mee n'ọhịa ya na ya abụọ folo ya ga-eme ka nwaanyị mba n'ụgwa ndị ụmụnne audience ya na ha wụ members of that program na enidele advice public opinion na ụlọ biko na this Anambra girl nọ ya na mkpụrụ obi ya hụrụ nwa n'anya too much na ụlọ biko tọọkọ ya gwa ya okwu si ya na ya enwe eke ya pa na ụlọ biko mere ya bere ma ọ bụrụ na kele nọ n'mme ya nwetara na okwu adịla odlova ke nwa na ụlọ rịọ ọrịa dịzige ka o nwee ike gbanwee obi nabatakwa ya back ma ọ bụrụ na ya ga-eme the needful mee ihe kwesịrị ime ọ gịnị nwe ihe kwesịrị ime ya enidehegoro n'ụdị ya wow ọ ya ga-ewere polisi mee this lady na mma ya arrest na ha ga-akwụcha ya ihe niile ya spendịrị n'isi kwụọ rice eshiri eshi emege mmemme na ha ga-ereturn 1 naira agaghị efu yesu ha to court na ọ na court ka ga-play this voice note George lechazie so ha ga mkpụrụ tọọ ha mkpụrụ fine mana ha ga-refund ya marriage ka gwụgodo in the first place traditionally thank God emebe white ka eji eme court nọ naanị that traditional marriage n'obodo niile a ga-play this voice na speaker na ihe ya ga-eme nwaanyị na ụlọ suggest godiri ya
ọ ya were polisi mee ya arrest ka ọ ya jos kpọrọ ụmụnna ya ga-aga dissolve onye ọbụla lara onwe mana ha ga-akwụ ya every time ya spendịrị n'isi nwa ha nwaanyị na ụlọ biko sọjestiarị rịọkwanụ ka Anambra si ya biko wetu obi lụghachita na Chukwu dere ya na ya abụọ indeed. Ụmụnne m mụ na ahana n'ụtọ gwanara a na-emegide onye aka ya dị ọcha one way or the other. Ọwụ ndị ahụ ndị onye aka ya dị ọcha onye Chukwu nọnyere enweghị a na-edewe a na-ekipụrụ ya secret. Ụmụnne m ọsọ unu ogboto were nwe nnọọ ihe unu ga-agwa ya unu gwa ya ọ nga ọha nọ m n'ọnụ udo dịrị ọnụ.